Kardashian na Kanye West ha na-akwado ime Valentine n'afọ a na Ibiza. Hey! Ọ makakwa. Ka ihe iche. Ha jisi ike. Kekwanụ maka anyị nwa. Ka ihe a ga-eme Valentine n'afọ a. A ga-eme aka esi emebe ya. Mba o. Nke afọ a kwesịrị ịpụ iche. You check is no Valentine mbụ anyị na-enwe dịka di na nwunye. O kwesịrị ka anyị nọ n'ụlọ ka nne ga-akụkọ gị na-ada atọ ọchị. Doris, kedu mgbe o ji bụrụ arụ ịnọdụ n'ụlọ n'ụbọchị Valentine? Ha! Mụ ekwere o. Valentine bụ ụbọchị pụrụ iche di na nwunye ọbụla kwesịrị iji mee ihe pụrụ iche iji nye onwe obi aṅụrị. Doris, anyị ga-anọdụ n'ụlọ n'ụbọchị ahụ. Ịnụgo? Ị na-ekwuru okwu oge niile m na gị na-anọkọ ọnụ, ọ na-enwe obi aṅụrị. Ị na-ekwuzi nnọọ ka enwezi ihe dị iche a na-eme n'ụbọchị Valentine ọwụ. Kedu ebe unu na-aga na Valentine? Hey, Doris, arụ gị na-achakwa ọkụ. Junior nwayọ. Nwụbekwa ebe mbụ na dọgịta mkpu na anyị ga-aga. Mana ama na ọ ga-akpọ m pụapụ. Meenụ m ka obi dị m anwụrị. Ike unu ka mma. Simon onwere ihe na-agbata ya n'uche ọ ga-emelụ m. Mana ihe di na nwunye kwesịrị ime ụbọchị ahụ. Ọ mbọsị nke eji egosi ife n'anya. Ọ bụrụkwa maka Simon. Simon achọrọ ịkpọ m gaa ebe ọbụla. Otu anyị si nọdụ ebe a ma dị nke ahụ si eme m. Ị nwekwa ike ịnọ n'ụlọ nwekwa obi aṅụrị. Mba, ekwukwa na nke ahụ achọrọ m ya. Ọ masịghị m chaa obi aṅụrị nwa gbakwa ọkụ. Nke ị na-ekwu otu ọ dị ka onwe gị ihe men. Vicky. Valentine gara aga ka Simon sị m nne o nọdụ n'ụlọ na aga m enete gị anya ọfụma na ọ yesiri m nri ehihie. Ifu nri o siri m ọtọ ọchị anyị hele ka m ji wee ri nri ya naanị ka obi wee dị ya mma ka m na-agwa gị okwu kịta ana m echeta ụtọ ya n'ọnụ. Tụfa! Aghọtara m ihe ị na-ekwu. Mba ịghọtara. Vicky ịghọtahụ. Ebe ọ ma na o siri gị nri na-adịghị mma nri dị njọ ya bụ na ọ ga-egote nri gị ihe. Isi gịnị? Mba o Simon amaghị ego ihe onyinye nya jide onyinye a ọzọ kịta o buru ofu akpa mmiri bịa sị nọọ ihe Valentine m achọọkwa m. Victoria. Ekeresimesi eruben, ke nwere iji nke eme? A na-ahọpụta akwa m ga-eji wee pụọ. Gịnị na-apụ? Mụ na gị. Onye ma n'izu ka na-abịa bụ Valentine. Gịnị emezikwa? Ị ga-akpọnụ mpụ na-apụ. Ị na-agwa m agwa ka na nwa ma nwa. Douglas amakwa m nke isi nọ mmanya, isi nọ ọgwụgwọ, nke ọ m na-echi ime iwelu. Ihe isiokwu bụ na achọrọ m inwe anwụle mbọsị ahụ. Biko, anọ n'ọdụ Valentine nwa. Maka gịnị? Na ma nọ n'ọdụ dị. Ngwa, isi nọ n'ọnọdụ, isi na ime akpọ mpụ sọmapụbanụ. Mba, nke a mamekwa eme. Maka gịnị? Kịrị ka sọ ga-esi wee pụ apụ mbọsị Valentine. Iluzie ka ụmụ nwoke anya na-achọ ọkụ na-achọ anụ ha ga-agbabute gị. Douglas, ị ga-ewe ofu. Ọ bụrụ na ị chọrọ mụ na gị apụọ, ọ bụkwa na ị chọrọ sọma pụọ, kedu nke ọ ga-abụ gị? Ọ dị mma imerigo, mma akpọ gị pụọ.
m efe na-enye nsogbu mana na onye anya doro ekwesịghị naba kịta. Gịnị ka ị na-ekwu? Na anya doro m ka na abụrụ mmadụ dị ndụ zuru oke. Kedu nke ọ bụ? Ọ bụrụ ihe m na-ekwu. Simon, gịnị mere iji emesi m ike? Gịnị mere ya? Aghọta m. Gị nwa na-agwa m kịta, ama m na m na-emesi gị ike. Douglas ga-akpọrọ Victoria pụọ apụ. Ha enwe obi aṅụrị, o gotechala ihe maka na ọ Valentine. Ha yiri mmemme kpagharịa obodo. Mana ọ bụrụ dị nke m, ọ dị echebalụ m echiche chacha ọchọ ọdịkwa ịmanụ. Ya m na maka na m kpebiri na ya ga-apụ n'ụbọchị Valentine. Ihe aka iji asị na m na-emesi gị ike. Mekwa enyi gị nwoke, Douglas. Ọ ga-akpọrọ Victoria ha pụọ apụ. Isi ka anyị nọdị n'ụlọ maka gịnịzi? Ịmakwa n'ihi ihele nke anyị ọka njọ. Anyị bụ Simon na Doris. Ha nwa bụrụ Douglas na Victoria. Etiz na anyị ga na-eme ihe a na-eme. Doris, ama m ihe ị ga-eme Simon ka ọ gbanwee obi ya. Ana m ege ntị. Ịma na Douglas chọrọ ime ha Simon meg. Wee kwu ya, ọ bụrụ na ịma mpọ apụ. Njiri aka m pụọ. O kwete. Ana m ege ntị ka ihe chọzi ka mme. Meni ihe a mme Douglas. Gwe na ọ bụrụ na ọma mkpọ gị wee pụ apụ na ị ga-eji aka gị pụrụ onwe gị. Ikwu oyi oche ị na-eji fụ nwoke ọzọ. O kwete. Vicky. Welia. Ngwanụ, ị nwere ike ịga. Ị na-egwu egwu? Egwuregwu banyere gịnị? Isi m na ị chọrọ ibu onwe gị apụ n'ụbọchị Valentine ọkwa ya? Masị m gị gawa. Ọ na-eme ọnụ nwunye gị ka m bụ. Ọ deche gị ma mụ na nwoke ọzọ soro pụọ nwa obi ụtọ n'ụbọchị Valentine. Mba, ma ncha, ọ na-eche m. Enwe m ntụkwasị obi n'ebe ị nọ. Nke a bụrụ nsogbu o. Gaa ka nweta onwe gị. Nwa obi aṅụrị, ọ dị mma. Ana m eche maka ụbọchị 14 n'ọnwa February na-abịa. Gịnị na-emepụta? Ị na-akpa m amụ? Ụbọchị Valentine. Ndo, echefukwara m ya. Dịka na anyị akpọbụghị ya. Eje m n'ịntanetị na-achọcha ebe dị iche iche nwere ike ịga. Nchọta ebe a, galeria anyị ga-aga. Enwere ebe ọzọ ka mma mbụ n'obi. Eziokwu. Ngwa. Ebe ngwa afịa na-ada. Ebe ngwa afịa na-ada. Ama m na ọ bụrụ ihe m na-eche ka ị na-akọ. Victoria, ị na-emezi nnọọ onye chọrọ ije ebe ngwa afịa na-ada. Ebe di gị na-arụ ọrụ. Douglas, ị chọchọrọ mbọsị ị ga-akpọ m jee ebe ị na-arụ ọrụ, ọ bụrụ mbọsị Valentine. Chukwu na-abụkwa ekwensu ike. Chere ka nke ọrụ ebe ngwa afịa na-ada bụzikwa ihe eji eme ihe nkiri. Ndị mmadụ na-abịa ebe ahụ ka a wee fụ otu esi ebufu ngwa afịa, otu esi ebubata. Eziokwu. Ndị mmadụ na-abịa ka afọ ka esi ebufata otu esi ebubata. Ezigbote isi adịghị gị mma. Kedu ka mbọsị Valentine m ga-eje ebe m ga na-enwe anwụrị, ọ bụrụ ije ebe a na-atụnata ahịa afọ takwanụ gị mmiri. Kama m ga-eje ebe a nọdụ n'ụlọ. Gbasakwanụ nchekwa. Nke gị kakwanụ mma n'ụbọchị Valentine unu na-akwado ịpụ apụ nwa obi aṅụrị. Ọ bụ maka Simon ma ọ chọrọ ichebalụ m echiche chacha nke gwụrụ. Ngwa gị na ọnọdụ gị nwa nọ ka nke mụ ma ịma nkweta ya. Isi gịnị? Akpazikwana m ọchị biko. Mụ nwa na-akpa gị ọchị. Ngwa gị ka Douglas si gbanwecha ihe m bụ n'obi maka Valentine ịma nkweta ya. Vicky, ọkwa ifuru. Asị m na m gbuo mmadụ ka m nọdụ n'ọnọdụ unu n'ọnọdụ gị nwa, aga m eme ya.
Eziokwu. Ị ga-egbu mmadụ ka ị soro Douglas jee ebe ọ na-agbapụta ngwa ahịa ka nje mee Valentine. Ị ga-egbu mmadụ maka ya. Chelu, unu na-aga ebe a na-agbapụta ahịa ime Valentine. Ọ ihe Douglas si m nwa bụ Victoria kwado n'ebe a ka ị ga-eji mee Valentine. Biko ka nka nọdụkwa ebe m nọ, ka m nọdụ nnọọ n'ụlọ m, yaba Simon nna ya. Ifu gị ya. Imani gwabe m okwu kemgbe taa niile. Doris! Ọ bụrụ ka m na-agwa okwu. Ọ maka na ọ ka m maka sọsọ m nọrọ. Ọ bara uru na abụ na mmadụ nọ ma ọ dị egbolu m mkpa m. Ikpeazụ m lere anya, enweghị ihe bụ nsogbu ị nwere. Ọ bụrụ na m enwe mkpa igboro ọrụ m ya, ọ ghọrọkwa nsogbu. Doris, ihe ikpeazụ isi m mere gị bụ ka anyị pụọ gaa Valentine, ọ bụrụ ya? Ọ dị mma ka m si kwuo na obi m anabataghị ya. Mba o, ọ dịrọ mma. Simon ọ dịrọ mma, o gosi na afọ taa gị mmiri. Ị dị enete m anya dịka nwunye gị. Doris, anyị pụọ kịta anyị ga-emefusi ego buru ibu. Ụbọchị niile ka anyị na-eme Valentine, kedu ihe iji egbu onwe gị na nke a? Ọ bụrụ eziokwu. Ọ bụrụ ụbọchị niile bụ Valentine, maka ọ bụrụ ụbọchị niile ka ị na-eme m obi ụtọ. Ọ bụrụ. Aghọtara m ihe na-agbakasị gị ahụ. Amakwana m ihe iji akọcha m. Mana kwa ifuru akpa m, ana m eji ya egwu egwu. Victoria, can you do? Nkata atọ m iche. Victoria, nya agụ na ebe a afịafụ m, ọ bụrụ gị na mmadụ na-agba n'ekwentị. Kenye ọtụ m. Douglas, anọ m ezumike. Ezumike? Ọ gị na ndị gọọmenti na-arụzi ọrụ? Kọrọ ịgwa gị n'ọsọsọ ndị gọọmenti na-enwe ezumike. Onye ọbụla na-arụ ọrụ n'ụwa kwesị inwe ezumike. Nke a bụ ezumike m. Ka ị na-ebute nwe ya abata n'ime ụlọ anyị. Biko echukwa na afọ nwe nwa jụ njakịrị a. Kedu ịgwa gị na nna m njakịrị? Cherekwa. Ọ maka ihe Valentine a kpata iji akpụ ji agwa. Nna ka akpụ. Ifuru na ọgarị ka nna m. Ana m afụ ya mana gịnị kpatara ya? Amachibido m iwu ịkwụ agụụ n'ụlọ tata niile. Ọnọdụ gị ọdịgo njọ nke otu a chịpụtazi na ị ga-egotenwu nri. Ọ bụ ya bụ nsogbu. Victoria kwechiri ọmanye m nri n'ụlọ mana asị m ka hapụ ịnya isi ka m kwụrụ onwe m ugwu. Hapụ nke a ka ọ gafee. Cheregodi, enweghị mere Victoria ọ nọkọta nnọọ si na ọma nsiri gị nri ọzọ. Victoria si n'ụlọ ezumike nọ maka na ma achọghị ịkpụ ya wee pụ apụ mbọsị Valentine. Kwụsị na mbụ nri ha. Cheregodi, nọ na ezumike. Nọ na ezumike. Simon, ihe abụrọkwa ihe ọchị. Ihe abụrọkwa ihe ọchị. A sịkwa na onye agụụ na-agụ bụ onye iwe ọkụ. Ekwukwana ka Mana Douglas, anyị ga-achọ ụzọ ịkwụsị ara Valentine na-agba ha n'ụlọ a. Doris nọ nke ya na-agbara m iru maka na asị m na enwebe anyị na-aga n'ụbọchị Valentine, ọ na-agbara m iru nnọọ. Anyị ga-achọ ụzọ kụziere ha ihe Valentine pụtara ka ha nwee ike ịghọta. Anyị ga-eme. Anyị ghọtakwanụ na n'ofere ofu izu tupu Valentine nwee luo. Ọ bịara adịzi anyị ka Valentine nwa ọkachasị ihe ndị ọzọ dị n'ụlọ mkpa. Ya mere anyị ji wee sị ka anyị kọwara unu na ọ dị mkpa na anyị kọwara unu ihe Valentine na-apụta n'eziokwu. Sai,
Site n'ihe m na-ahụ ebe a, ụbọchị Valentine bụ maka emume Lupercus nke ndị Roman na-eme na 1498 AD. Onye isi ụkọchukwu nke ndị otu Kraịst. Chelụkwa, unu akpọrọ anyị ebe ịkọla akụkọ maka ndị nwụrụ anwụ na ihe gara aga. Maka ọ bụrụ ya ka mba bụ imechara ihe na-eche m. Mba, ihe anyị na-achọ ịkọwa bụ na mmemme Valentine na-abụrụ n'ife Chukwu. Ọ dị nnọọ ka ebi na-agọ mmụọ. Kunaka! Sai, ekelekwa gị maka ozi ọma anyị butere na ndụ anyị taa. Aghọtago m na gị na enyi gị nwoke chịkọta akọ na uche unu kpaa ihe unu na-eme kịta, mana nsogbu adịghọ. Mụ na Doris m ekwekọrịtago ife anyị ga-eme mbọsị Valentine. O eziokwu, anyị agba akwadogo ihe anyị ga-eme. Sayo mana mgbe ọ bụ na ụmụ nwaanyị tikọrọ isi ọnụ nsogbu adịgo. Mana akwụ nsọ otu a ka agwọ ozu ewegbuo Eve na Eden. Ịgotakwara ya n'akwụ nsọ? Agụrụ m ya. Ka ị na-adọrọ ụmụ nwaanyị n'obi. Douglas, ama m na ide eche ka nza gị ajụjụ ịjụ m. Enyere gị onwe gị nsogbu, gbadu ị ga-eji anya gị fịa. Ya gwere na-eche o. Cheka chukere gị. Kedu ihe Valentine a ji anụ n'ọkụ n'obi? Ọ bụ na ịpụ hapụ mbọsị Valentine, o nwere ị ga-anwụ? Douglas, kedu ihe na-enyere onwe gị nsogbu? Ịnọ ebe a kịta mbịa dukwuru ebe a na-ebere gị akwasị gị na achọ nke ịkpọrọ mpụ apụ. Ọsọ gị ka mma. Iwe ga-adị n'ọkụ. Ihe na-eme mere eme nwere ntụkwasị obi n'ebe ị nọ. Onwenugo n'ụwa go ụwa inwe ntụkwasị obi ebe nọ. Ọ bụrụ ife ọfụ. Biko nna kachifo. Okay. Ina na akpọgbu m n'ekwentị. Ọ ka mma na anyị na-efele anya ihe ọbụla anyị na-echefu banyere ihe Valentine a. Ka anyị kpọrọ ụmụ nwaanyị apụ apụ. Ọ bụrụ na anyị akpọrọ ha apụ ha ga-emenyekwa anyị egwu. Maka gịnị ka iji wekwuru otu ahụ? Ngwa gị, ọ na-adị mma nwoke ọbụla iwetu obi anyị wee mee ihe ka nwunye ya si wee chọọ. Mgbe ahụ nwunye nwee obi ụtọ, alụmdi na nwunye ha a na-atọ ụtọ. Ka m gwa gị nke m, ejighị m ego ọbụla anyị mefu n'ọpụpụ ọbụla. Inugo? Ọbụla ị ga-aga ebe ọbụla. Sọsọ 3,300 ka m nwere ike iwepụta na njem a. Ọma nkarị ya 3,300. Ya bụ ị ga-akpachapụ anya n'ụdị ebe unu chọrọ ka anyị jee. Hei! Sai! Naanị 3,300. Afịa azụ ka anyị na-eje. O ego aka m nwere ike iwepụta. Nsogbu adịrọ. Ihe ndị eme bụ na m ga-akwụ ụgwọ ihe niile na ọbụla nsogbu ebe ị nọ. Oke otu ọ ga-esi bụrụ nsogbu m nọ. Ọ bụrụ na nsogbu m. Dọgị nwa mama. Ọ bụrụ nsogbu. Kedu ụmụ nwaanyị a? Viki mbọmbọ dọrị nwa na-akwadonu maka Valentine maka n'ụbọchị a. Ihe niile ga-eme. Unu ga-eri, ṅụọ, taanụ ihe ọbụla unu chọrọ. Anyị ga-emerụ unu ya esi ahụ. Esi a ga-abụ unu esi. Unu agaghị echefu n'ụwa unu. Unu anụgo? Kedu ihe eme ụtọ?
Gbako,